Megodi imagine na-apụta na one family, mmadụ na-atọ maọbụ mmadụ 4 wee nwụọ under 1 year without them knowing na problem of the generational, and ka ife bụ that generational afọ na fa na-enwe high BP or low BP, and no ife abụ ife na-egbufa. Just megodi imagine na ihe dị etu a mere na society a na-practice belief system. Kedu ife ọ dị ka ya na-akọ that praise? Megodi imagine na-abata na family mmadụ na-abụ maọbụ mmadụ 3 wee nwụọ under 1 year, o wee bụ that n'ime that family afọ na ha na-enwe sugar problem. Megodi imagine high or low sugar. Megodi imagine na-abatana na family somebody na-aya alụ, ọkpịa zaa, afịa zaa, arụ ya niile zakọba, and onwere onye nọ there to educate them, and if ejekwala n'ụlọ ọgwụ ka amale ife bụ the problem because ego adịrọ, emecha onye afọ wee nwụọ. Kedu ụdị akụkọ ọ dị ka ya na-akọ n'ebe enwe belief system? Is either na o liri nshi maọbụ na enyere ya ihe nwanne maọbụ na edebere ya edebere. Ife na-apụta ebe a bụ imepega anya ka ịghọta that a lot of us are just buying out of ignorance. Nwere onye na-egbu gị. Megodi imagine na family nwere history generational heart issue. Megodi imagine na etu aga nwa bụ young guy nọ kịta now na ị na-agbalị ije ụlọ ọgwụ ọsọ, iwe nwee ife a na-akpọ hepatitis, si yet ị na-anwụ alcohol, dị n'echi niile ịda, ibido tụwa ndị mmadụ aka na ọ dịkwa ka onye gị na ya na-abụ nọ na line feel na ike ya emebe ọfụma na fa apịatuo gị. I don't know if you get my point. Belief system dị dangerous. Until ị pụta na ya ka ị ga-adị free. I know why I'm telling you all these things, because ife na-agba gị ife a bụ life experience. Ịda na ndị na-eme ife ọdịnala n'aka, enwere ike asị gị na alụsị gburu onye afọ ma ọ bụ na o nwere case ife jibu before, ma ọ bụ asị na edebere ya edebe na agbara afa na mmadụ gburu ya. Do you understand me? Ịkpagharịa na be anyị fụ ndị a na-ekpochiri unu, ifu na ife na-aya afa bụ ife hospital ga-solve, mana ọ because of out of ignorance. Just imagine go do all these generational diseases na-adị na family generation to generation, and some of them are amalọ. Nya bụ ife na-anyụ a lot of family anya, and such thing happen kwala like this. Ebie ndị nna di, ebie nọ ndị village people, ebie atụ bido na-atọgara mmadụ aka because of gịnị? Fejelu ụlọ ọgwụ fa mọkwuru dị ife na-aya fa safe. Then put ebe a na-agwa that nobody has power to buy you. Isemuna, I don't know what I'm saying. Amamali ife na-akọ. Do you understand what I'm saying? Don't worry yourself. You will soon understand this our message. You got an ife, you will soon understand it.